mana o nwere ego ka ebie eji m ọkaba ya etu ọnụ since m gachọrọ ncha ọ na-enyere m ikwu okwu o nwere ụdị business advert emafụ n'Ọnịcha anọkata ndị na-ele ọgwụ eburu bịa ọ na-amị gị amị ọ na-adọ gị adọ ọ na-eseti gị eseti ekwe ọgwụ gị ebe a ekwe ọgwụ gị ebe a ọ na-emechu n'ime okpuru afa na-acha gị ọkụ ekwe ọgwụ gị ebe a ọ na-eme ịna-anya mere amị gị na-agba ụzọ ịbụọ ekwe ọgwụ gị ebe a he nna elukwa anya bifo ụmụ iyo ewere oshi kụgbo m I'm just going to park bịanye moto hiya ndị paaki ebido nkeva ọkwụna na-enwere oche ịgba tiketi nwe oche ịtọ n'oche ụmụ elu mmadụ kwanye choi